na ama mmụọ mancha mmụọ Chimezie. Postman. Chimezie. Isi anga eje. Tuko na wine ya. Ene. Chimezie. Oh, this is where onwe na. Wetuzie onwe na. Ana ahụ ngi bezi ahụ, ị na-ada n'ime pọtọpọtọ. Chimezie. Ịnọzi na be m na-aṅụ biya, esezi siga. Obe onye ọzọ ka m ga-anọbụ na. Kedu ihe ịchọ iji ndụ ụwa eme Chimezie ka njụọ gị iji ndụ ya eme gịnị? Ndị ọgbọ ụnọ na-eje na-achụ usoro ebe ihe esigara ha nke ọma. Nwa admission baa na university je na-agụ akwụkwọ. Chimezie, mụnwa bụ nna ya agụ ama akwụkwọ. Enwe nchọ ka ụmụaka niile mmụta n'ụwa ka ha gụọ akwụkwọ ka ha bụ uru. Ka ha ka m mma. Maka na ụmụnne unu jụrụ ajụ. Maka ihi na nne unu na-edu unu. Ihe ọ na-agwa unu ka unu na-eme. Unu eche na ọ dị mma. Chimezie ka m gwa ihe m gwara abalị one na one gara aga. Jee ka ị degharịa akwụkwọ jambụ. Jee na-enegharịa jambụ ka ị nwee admission wee baa university. Dezie ndị jambụ ugboro one. Onwe nọ na amụrụ na m edego jambụ ugboro ise. Apụta m n'ụwa ede jambụ. Chimezie ọsọ gị dee ya ohu ugboro. O nwee ihe o mere. Dee ya ohu ugboro baa university ka ị pụta bụrụ graduate. Na mpa biko anwụ dị o. Ị mara na anwụ dị. Ị na-akpụ nkwụ. Na-akpọ obi gị ọkụ ebe ị na-ese siga. Ọkwa nkwụ ka ị kpụrụ nye nne gị kpụrụkwa nkwụ onye ga-ekpụrụ. Kpụkọba na nkwụnụ. Nyekwu ya siga ka o seenụ. Ị na-esekwu siga nụ. Ọkwa ifo ka m lụtara ihe m gwakwara mgbe gara aga. Ọ bụrụ na ị ma ọ bụ nne gị na-egwu ị na-achọ ịdaba. Ijiri kịta ahụ sepụta aka enwe n'ọsọ maka o mere aka mmadụ. Bụ na ịgbazi ya nkịtị gaba n'ihu na mgbe o mechara ka ị ya ama mgbe o tiri. Onye ọbụla nwaanyị na-etiri egwu na-akwụ aja mmụọ. Kekwa ntị ka m gwa gị Chimezie ka ị baa uru. Nwaanyị gịnị ya ṅụkọba nkwụ ị na-esekwu siga nụ ịjụrụ siga gịnị? Si agba siga ka ọ bara unu. Ọma street cred now. Mama street cred now. Ọma ife a na-alụ. Nsogbu adịghị mgbe ị chọpụta ịna n'iyi ọ na-enye ya aka mgbe ahụ ka ị eji wee ma n'ime ego nwụrụ arụ mgbe ahụ nchighata ya esizi ike. Nwaanyị jisi ike duhie obi ya gaanụ n'ihu na n'iyi ọ na-ara gị mmiri dị ọrụ na-eju nwa nkịta ka ọ dị na ebe a na-akọnye ihe na-agba ka moto mụ ga-adagharịa jambụ. Onwe nụ na amụrụ na mụ edego jambụ ugboro ise. Afọ m abụzi ode jambụ. Ị na-achọ otu a nche ọ na-iyi emu amara m na uche nna ị ka ibu mana nsogbu adịrị ya ma a na-ekwukwa nwa na-ekwu ibi ahụ ọkwa ifo mkpali a nna anyị na-enye onye ọbụla n'ụlọ a origo nne o ọ gbakasịbago m arụ. Nne m ọ bụrụ ọsọ gị ma gị nke anyị ga-emekwa na ọ ka isi fe ọba ya bịago ngwa ebe ọ bụ na akwụkwọ ekpere ya agụ ihe eje mụọ afịa ihe eje ka ịmụọ ka esi azụ afịa ịzụsịa ibute ike. Nne m ọ gị na-akụzigbo otu a mụọ afịa gbaka mụọ afịa onye ka mmakwana m ga-eje n'aka ya wee mụba afịa. Ịmadụ na nne gị nwee kọne ama m ndị mmadụ ya ama m ndị mmadụ rapụba mma akpọta onye ya bịa kpọrọ eje mụọ afịa ahụ. Nne m ọ na-ebekwa ebe ọ ga-emekwa sensị akwụ ya ọ bụ na ilu township a ije mụọ afịa tinye uchu ịmụọ ya mụta ya. O nwee efu ụmụokolobịa ibe esi na fa na ihọsụlụ ibute ike ife nchọ bụ ọcha bute ọchara acha si bute gbogbo otu ikwuli ya na ka o si ede ọcha bute ọchakwa na-acha dọla ya na-abịa. Mama nke ikwuru bagoro igbo mama dị mama ịnwekwa street cred n'ebe street cred ka m na-agwa gị ọcha
bute ọchakwa na-acha dọlị ya na-abịa nna na nkwụ nwụba o nwee ife akwụkwọ nsọ kwuru ọ sị gị na-akwanye obi gị ọkụ ka ọ ghara ịda mba ngwa kwebe ya ka nna agwa gị kwebe ya ọkwa ịnụ ya ya mama dị mama mam na-ebe ebe ọ na-ebe ebe nna ya na-akọ Jovita. Ka ị na-eme ebe a? Ka ife na-emekwa n'ebe a? Ka ife ji wee chi ikwe m ka m zuo ike? Ugbone ka m gwa aga bịa na be m chọta m na nne na nna m adịrị achọ ụdị ya. Mana chekwe ka m jụọ gị, ka ị si wee chọta ebe a? Jovita, biko zienụ, biko. Jovita, kwe mara afọ gị n'anya. Biko, onye ka m gwa gị, apịrụkwa m ka m yi agha ọyị. Nya ka mụ na gị yeba. Mba, abịa m ka nnụba gị anụba. Nya achọ m ihe nụ gị. Ka ị bụrụ nwunye m. Ka ị esi wee na-akọ akụkọ di na nwunye ebe ị matabụrụ onye mbụ ọfụma? Nne, ajụchago m ndị mmadụ maka na otego na-akwụgharị gị n'azụ na-akwụgharị gị n'azụ na kirikiri niile a na-ajụchigo ndị mmadụ asị m na iwe ezigbo mmadụ na nne gị na nna gị na akwụkwa ndị ezigbo mmadụ biko zie merụ m ebere ọkụ mana nka nọ n'ụlọ akwụkwọ and onwere ka m ga-esi wee na-ekwute okwu alụmdi na nwunye ma ọ bụ na m agụsịrị akwụkwọ m emefe gị nsogbu adịrọ mmechegide gị mgbe ọ were egosiri akwụkwọ gị niile mbeze n'ụba gị nsogbu adịrọ mmeche nsogbu adịrọ ebe ikwuru otu a ị ga-aga ka ị gaa na ọ bụ na nne na nna m bata ngwafa na mme ka ị marụ nsogbu adịrọ nke a ga-atọkwa m ụtọ ọwụ na ị ga-agwafa nsogbu adịrọ nsogbu adịrọ ngwa were nke ka ị were gotere onwe gị ife o sikwe m n'obi o nsogbu adịrọ ịbụ ezigbo mmadụ n'eziokwu ndị mmadụ na-ekwu ya mana nkịta ka m fụrụ ya n'anya ngwane ka ọ dị o Ifnanya, no, that's the name you do sorry. kekwala ihe ji Chimezie na-akpọ Chimezie pụtasị anụ ọ bụrụ na alụ ụlọgharị ị gị na-ahazi ife nwa fam chọọ ka ịkpa dị ezigbo ka mkpa ịma na nwanne ji ihe eso ọgaghị wee nabata oshi ji ịmụ afịa ilu ebe a sacha anya ọkena rapụba ife anụ unu na-etugharị ọnụ ebe a iferi na abụ ọrụ ka ọ na-etu iferi na ageta bifo past glory nwerozi ifo nwero gbogbo ebe ọzọ ifo ị ga-adọrọ bụ na ilu ebe a wetunatakwa isi ihe wetunata isi na-amụta ya ka o si akụziri ya ị na-akpịtakwafụ ụmụ kịrịkịrị ife ego ị na-edebe ọ bụ na ị ma na idebe ya njire wenatalụ m ya wenata m ego na-edebe so that n'ikpeazụ nna ya ukwu du oyi ego ọnụ ọbụla onye nwe iwe du oyi anyị ewelụkwa nke a ikpepụta ndebelụ gị wee mejuo ya iwele abido nke ị ga-etiwa mama okwu gị kwụ ọtọ ka sịga ikwusigo onye isikwu ya na ka o si ede gwogwo nna riri ana na-ese ndịrị gị ebe a na-edewere m ya ikwuchago mama yo welu tutu pụọ ya atọ Ke onye bukwe moto bịa na be m Ifnanya Jovita
Papa. No. Konye bu moto bịa na be m. OLU ọbịa chọtara Jovita. Onye ọbịa chọtara Jovita. Onye dị ya? Nwoke ka nwaanyị? Nwoke chọtara Jovita na be m. Cheka, isi na nwoke chọtara Jovita na be m. Ma sista Jovita ekwe ka ọ baa n'ụlọ. Kebe Jovita nọ? Jovita! Jovita! Papa, notago. Ka onye ọbịa bụ moto chọta gị na be m, onye dị ya? Onye nwayọ. Kita ịbatara gị ibido tụbagodi ba ajụjụ. Na nwere nwayọ. Papa. Biko, batagodi n'ime ka izugodi ike. Emesịa ngwagogo onye ahụ. N'ọnọchi gị niile a. Biko rapụgodi. Jovita. Bagodi ka ịba n'ime. Fabian. Papa. Kile na kwa maya ka mbomo. Bagodi ka ịba. Jovita. Ka oge isi matara nwoke a? Ebe izu ụka atọ kịta, papa. Ndị obidogo kwue alụmalụ. Papa. Igwara na ịka nọ n'ụlọ akwụkwọ. Mama m gwakwara ya, mana ọ sị na ọrụ dị nkwadobe iche tupu m gụsị akwụkwọ. Gịnị ka ọ na-alụ? Mama, ka m ga-esi wee matakwa n'ife ọ na-arụ, ebe m adịghị enye ohere ịgwa m okwu. Ọ sị na ife o ji wee chee ịnụ m bụ na ọ gagharịsigo jụọ ndị mmadụ ka m si eme, asị na m bụ ezigbo mmadụ. Ajụkwa asị na nne na nna m bụkwa ezigbo mmadụ. Ya maka o ji wee sị na ọ ya abịa nle n'ọrụ. Ife okwu? Mama, ife okwu. Kwesị ọzọ ọbịa ọ bụ na m anọ ya. Sị na m chọrọ ka mụ na ya fụ. Chimneke ajụ nwa nwaanyị ma ife nwoke ahụ. Cheregodo ka m hụ nwoke a na-ekwu maka ya. Ka m jigodo anya m hụ ya. Ịbatago? Kedu mbọsị ịbata? A ga-adịkwa kpọkpọ. Igotekwa m ife. Ọfụmanụ. Ha! Refuru gị, emebisi go. Ịma nke o si adị mụ na gị. Chọọsụ dobelu m ife afọ ịma na nna ala ike. Ịma na nna ala ike ego. Dobelu m enough money. Joe. Igotekwala nne m. I trust you. So bad, man. I'm man on yam now. Don't worry, na be ka mego be mama na imano. I like kwa mego. To se kwala anyego. Mo na nnem to se kwala anyego. Ezigbo nwoke. Afu di ba fu ogono gi mie. Nga no so bad ran ma ja. Hey, Idi egwu. If can say kpabogo ozigbo banye n'ife a na-alụ. Eboro. Ụmụ ife ikwu ị na-ekwutasịrọ. Ise afụ dị mkpa. Mbanọ. Afụ dị mkpa anụ isi. Ego. Ai mom. Obi pa moro. Ya afụ dị mkpa anụ isi. Ịghọtago? Na ibe ya. Ịghọtago? I feel fine. Oh, no problem. Chebe. Check out what Asam. ATM m aka abụ nke n'azụ. Hey! Nwaanyị chama ego niile. Nwa abụkakwa n'ezigbo mmadụ. Nwatakịrị ji ego, ọkwakwa asị na afụ dị mkpa. Anụ isi ego. Onye nụwago ya. Na ife ime na mgbe ọbụla ọ kpọọ ihe agba ọsọ jezi ya. Ozugbo. Mana ọ bụkwa mgbe niile, ma ọ bụ ọzọ mgbe m ga-enwe nne esi m rapịa jejezi. Mgbe ya na-ewepụtala ya efe. Otu ka isi fụ ego na ya? Ifuru, nke wee ifuru ego na ya? Nwanne nwobe di. Kama ọ takwa m. Biko nyere m. Onye bụ na ọ na-ebe n'ihi kemgbe na-ege ha ini. Chekwanụ m ịmanụ. Ọ chọkwa ụdị emu, onye na-akpọ motivate ezi. Nne ka njebe n'ihe anụ.
ego anyị ebụgbe ego anyị nakwa gị ego ma inye m ego ọkwa nke anyị mana anyị ekego anya na-acha gị ọkụ anyị ekego ama m nwere ike nọnyeche ma biskit ihe niile a nwatakịrị ọ ga-adịla na m debekwa m biskit a ozugbo na ama m ngwa ka m baa onye rụọ ya die ị pụọ iwegharị kịta idina na ụsọ ọkpa n'elu oche ịghọtago owezina onye ọzọ pụọ a chelụkwa ọbọkwọ ọrịa n'arịa m mana enwere m nsogbu ya na njibịakwute ka m nara kedu ụdị nsogbu dị ya? nsogbu m bụ nwunye m adịghị ekwe m ọnụ weta n'ụlọ mmadụ na-ekwu n'elu ọ na-eme na ọ na-ekwu n'elu o ji n'aka azụ ụmụ anyị zụghị esizi ụmụaka ihe mana ụmụ m anaghị ekwezi na ngwa ha okwu mkpọ ha oku ha ya adịza sọsọ ma nyụrụ nwunye m ọkpọ ọrụ fada o mee na ụmụ niile mee ha nche akpọzie m asị onye na-agwa okwu o wee ya na m afọ ya n'anya na mụ na-eme ya ndị o mee na ụmụ ndị nwaanyị ụmụ agbọghọ na-anọ m nwere na be m o mee na ha bụrụ ụmụ akwụna ọbara Jizọs a na-agwa eziokwu fada ụmụaka na-apụ mgbe ejiri sọ ha pụọ n'ụtụtụ anata ha na nderi ụmụ nwoke a na-eti moto na-ebu ha agado na ebukọrọ apụọ ụfọdụ ka ha eje ha ya anata mgbọsị ha eje obi na-egbu m nke ka ewute m na-eme m ọnụti onye ka mebe akwa bụ nwa nwoke nwe Chimezie anụnwa ndị ọgbọ ya nọ na yunivasiti mahadum na-amụta akwụkwọ ka ha bụ uru ojide Chimezie jikọrọ ya wopịa onye nwoke ndị ahụ bara ama oji obodo ndị ama ka ọ jee gbaa bọị obi a na-agbawa m aka njisi ka mbe ka inye m aka mana otu esi nye m aka biko nyere m aka Maazị Romanus ịgwa gị eziokwu akụkọ nke ị kọrọ nkịta ya o nwere ka ọ dị mana anụgo m efe niile ikwu ihe m ga-eme bụ na m ga-agba mbọ fụ na m wepụtara ohere be n'ezinụlọ gị Fara, ihe abịabe m ma bịabe gị Fara biko daalụ Fara daalụ eji m aka na ọ bụ na mbịa gwa nwunye gị na ụmụazụ gị okwu ihe dị iche ga-adị na ndụ ha a ga-ewe narịrị mgbanwe n'ime ha ya nsogbu na nwoge Fara daalụ Fara sị nka njụ otu ajụjụ ka ihe kpata ezinụlọ ji agbasisi n'iberibe oke n'ọhịa ngwere n'oni nwoke asị na ya n'ọsị nwaanyị akwakọrọ ngwongwo ya na-ahapụ ụmụaka na-awaghịrị dịka ezi atụrụ ya nwere onye nche Fara ka ihe kpọtara ihe nke ọ pụtara na okwu Chineke adịghị ọzọ ile ka ọ pụta na kedu Fara kọwara m ya ka mmata Maazị Romanus ajụjụ gị nke mana ị na-anya n'ụbọchị nke anyị taata ị ga-afụ na ụka ọgbara ọhụrụ kasị nkụ ebe niile ịghọtago ha nwaso n'ihe mere ụdị ihe a ji na-eme n'ụwa nke anyị nọ na ya taa maka na ha pụgo nnọọ na-ekwu eziokwu ha anaghị agwazi ndị mmadụ ihe Chineke chọrọ ka ha nụrụ ihe ha jizi aka kịta bụ ego ọtụtụ n'ime ha bụ ego ka ha ji maka ya batazie n'ụlọ ya kpatara na ị na-anya efu apụtazie onwe ọzọ na ezi mmadụ ezigbo ozi ọma ihe anọzi bụ ọ ga-adịrị gị na mma iji gwakwa nwunye ma gwa di ya sị na nwunye gị ma di gị chọrọ igbu gị na ọ bụ amoosu nna gị ji bụrụ nke a na nke ọzọ na ọsọ ya ha ejigo adị ya tisasịa nnọọ ezinụlọ efọzọ ụmụazụ eti isi n'ọhịa nwezi onye na-achịkọnatazi ezinụlọ di na nwunye ụda adịrọzinụ onye ti isi jewe nke ya nwunye agawa nke ya nsogbu akazie nkụ nke a doro n'anya kịta ihe ọ pụtara bụ na ndị ụkọchukwu a na-ezizi ozi ha kwesịrị izi ndị mmadụ na ha na-ezi ihe ha chọrọ ka ha nụ o mezie ha ọ kwụsị ego ka ha na-achọ mekwa ha na
ọbụnadụ ndị ụka na ha chọọ ka ndị na-abịa ahụ ụka gbasasịa ọya ka ewe hapụzi ihe Chukwu si ha rụba ihe ọzọ. Ọ ya akakwa mma na ha hapụrụ ịchọ ndị mmadụ ka a bịaba ahụ ụka karịa okwu Chineke, ka ha kwuba okwu Chineke, ka ha na-achọ sọsọ ndị na-eje n'igwe, hapụ ndị nke na-ebute ego ụwa. Ọ ya akakwa mma ma sịkwa nkwụ ihe mere na ebe ị ga-abịa ka ị bịa lawa ka ị gazi ugbo n'ike Chineke gozie gị echefukwana ụmụ akpọ gị mbọsọ m ga-abịa